Ụmụnne m ndewonu, abịago m ka anyị nebata anya ife ga-enyere ndụ anyị aka n'elu ụwa nke anyị nọ. Ọ bụrụ na Chineke gọziri gị, nwanne m, wetunata onwe gị ana. Ọ bụrụ na Chineke agọzibeghị gị, nwanne m, wetunata onwe gị ana. Maka n'ihi na ọgaranya ifuru anyị na-afụ n'elu ụwa a na-azụkwa ya azụ. Ọ bụrụ na ị nwere akụ na ụba, nwanne m, nyere ndị nke gị aka. Echebezi na-echebe ka ị bịa ka a na-ayọ gị ịnweta na ị ga-enyere nwanne gị aka. Maka na otu siri isi achọwa onye bụ nwanne ya. Ife ọbụla ịma inwe n'elu ụwa nke a, nwanne m, were ya zụpụta mmadụ. Maka si ife otu ife ga-eduru mmadụ na ndụrụgandụ bụ mmadụ one ka ị nyere aka. Mmadụ na one si n'aka ga-eriju afọ, mmadụ one si n'aka ga-eme ọfụma. Onye ka m na-ekwu oge niile nke ndụ si ọgaranya bụ na chi ka o si were abịa. Mana ọ bụrụ na ọ gọzie gị, nwanne m, abịana ka igosi onwe gị maọbụ ka ị mere na ịmakwa ndị anyị bụ. Nwanne m, ego ifuru, ọgaranya a ifuru bụ ofu mbịa, ofu onyinye ka a na-enye ya bụ ife. Ị nwere ike Chineke agọzie gị n'elu ụwa nke a, i were ife inwe wee na-anya isi, were ife inwe wee na-eme ọnụ. Matakwa amata ofu mbọsị ọ gaghị adịba gara oles nyere mmadụ ibe gị aka. Maka ọ bụrụ na ị nyere mmadụ aka, o mee ka okwu si wee kpọọ gị, ọ ndị ga-agbatara gị ọsọ enyemaka. Ndị ga-asị kata ma ife ọjọọ ga-adakwasị ọga anyị, kama ya ka ndị ife niile nwere dishọn obi n'elu ụwa nke a. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ife m na-agwa gị, wetunata onwe gị ana ka Chineke nwee ike ịgọzi gị ọfụma, ka ị nwee ito n'ala ndị dị ndụ, ka ị nwee ike ịnọ ndụ, ka ekpere ụmụ ogbenye na-ekpere gị, ka ekpere ndị nyere aka na-ekpere gị, ka o nwee ike ịkwalite gị n'elu ụwa nke a. Ọgwọnọ nya bụ ifete n'ụwa sị gị na onye ekpara ericha ericha. Ịma ife bụ ericha ericha? Ịma ife a na-akpọ ya n'ala Igbo anyị? Ericha ericha bụ mmadụ one nyere aka, mmadụ one si n'aka gị eriju afọ, mmadụ one si n'aka gị wee bụrụ mmadụ, mmadụ one si n'aka gị wee balụ ndụ fa uru. Ọnya bụ na ọ na-abụ inekọta anya n'ala Igbo anya sị gị na onye akpago ericha ericha. Eziokwu eziokwu, inekwu onye ha anya n'elu ụwa nke a, onye ha ama ndanata ana, onye ha ama mgbatunata ana, ife ọjọọ ama mbịarụ onye ha. Kama na ị ga na-afụ onye ha ọ nọ n'ala ndị dị ndụ na-eme ọfụma. Ọ bụgodị ma ọ gbakawa dị nka, ị ga-afụkwa ndị ga na-enetụkwata ya anya, ndị ga na-eficha ya, ndị na-edekwa ya tupu o ruo oge na chi ekpebi n'elu ụwa. Nwanne m, ka ị na-arụ m okwu a, ife m chọrọ ka ị metụrụ m n'okwu a bụ ka ị gbasara m okwu a. Ekwena ka okwu a tọ n'aka gị, gbasara m ya ma kwee ka o ruo ndị ọzọ ntị, ka ha si na ya wee mụta ife, ka ha si na ya wee nyere ndụfe aka, ka ha si na ya wee nweta nzọpụta. Ụmụnne m, ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Asị m unu ndewonu.